ndị be anyị mma mmanụ igbo anyị abịa. Hey, ndị be anyị ụmụ akụkọ mma akọrọ unu ihe mmadụ na-eme ibi ọ bụrụ obere ihe. O nwere nwaada bịa na-akọrọ m akụkọ wee sị m na ya na oyi nwoke kịta fa izugo afọ 5 na fa niile bi n'ofu ogbe. Efe ebido yibakwa na ọ bụ first love ya, and mama ya na-asịkwa ya na ọ laikichara nwoke ya rapụ ya. Ọ na-eme love kill me I die. Ọ chọọ dị ige mama ya ntị. Ọ na-ejekwebe nwoke a maka fancha niile bikwa n'ofu ogbe. Ọ na-eje a na-ayịkwa na nwata nwoke like kwali ya. Mbụ nwanne anyị nwoke onye igbo ka fa like ya na-eme ọfụma. Ọ na-emekwa ọfụma ya na onye na-eme ọfụma. Fa develop trust nnọọ ma love ma ihe niile na-emekọ ihe ọnụ. Amakwa fa na-aba ama ịma na onwe ndị a na-ama ama asị na amakata fa na-abụ nwee nwanne anyị nwoke nke nwoke wee kpọọ ya wee si ya na oyi ya nwaanyị anya na ya na-ayị na ọ laikiri ya mee ka ya na ya ghara ejizi ya gbaali ọsọ na nwaanyị anya na ya na-ayị ghebele anya ya na ọ bụ white na ọ laikichara ya na o ghebele anya. Ịmara ihe bụ na mmadụ ghebele anya na ọ dị white na ọchaka akwụ ya nwaanyị achaka akwụ ya biko ya na that girl eyes na ọ laikiri ya. So wee kwekwe wee mee na-ezezila onwe ya. Ọ na-azị eje ka ya na nke nwaanyị ya na-agatizi aka. Ọ na-akpọzi ya ka fa jee mkpaghalị maka ụfọdụ ejie mkpaghalị dres ya mma eje somewhere eje nene egwu eje n'ama egwuregwu eje nke ịmago ọkwụ aka gị oyi gị onye gị na ya na-ayị unu ga na-ayị na-eme ihe niile. Mana onye nwoke a gwazi anya ya na nke nwaanyị anwa ayịzi o wee kwi ka o kweziri ya separate onwe from the lady or girl o separate ya onwe ya ka o kwekweli okwu as love ya. Ọ mara na ọ na-asị anya ama m ya pụọ ka o wee jee chụọ nwaanyị ahụ. So ofuzie na ya na okwegoli okwu na ya na nwaanyị ahụ adịghịzi ihe o mezibu na oje chụọ nwaanyị ahụ chụta ya na ya na-ayịkwanụ na nzuzo ya na ya na-ayị na nzuzo. Ọ mara onye nwoke wee bịa ka ndị mmadụ ọ sị na ndị mmadụ bịa wee gwu ya na a na-afụkwa oyi gị nwoke na nwa ahụ nwa gị na ya na-ayị bụbụbụ 5 and 6 na a na-afụkwa ya. Wee baalụ ndị ahụ gwali anya mba ndị bịa gbalị asị baalụ fa ezigbo mba sifa fa ekwuzikwa n'ihe ahụ ọzọ fa trai kwana ya ọzọ fa trai anya ọzọ na ya na fa ga-esekwa okwu fa bụrụ ụgbọ asịrị fa bịakwa na gbalịa ụdị asịrị ahụ. Ọ sị na ihe o ji wee baalụ fa mba wee gwafe ihe ahụ bụ obi udugo trọst ebe nke nwoke nọ nke nwoke ebi udugo and ihe ọzọ o ji wee na-abakwala ndị ahụ gbalịa mba bụ na ọya nwoke agwaghị ya na onye ahụzi na onye dị so wide na ọchaka akwụ na ọ bụ nwaanyị achaka akwụ na ọ ga-edufie ụzọ o wee chakwalụ nke nwaanyị ahụ ka ezi ka ọya si ga-ejekwa ya na ya yịba ya ka o ji wee fee n'isi zọọ ụkwụ na ana wee chie ndị bịa gbalị asịrị warning si fafa abịazi na gbalị asị. O si na abịa gbalị anyị ugboro na-abụ ochie fa nnukwu warning chiche fa warning. Ọ sịkwa na o jekwa jụọ oyi ya nwoke ahụ si ya na-ekwe na mmadụ bịa na-agba mma asịga ọ bụ eziokwu. O si mba o na-asị asị na-egene ndị ahụ ntị si asị na-arapụ ndị asịrị fakulịba ihe anyị na-emela onwe anyị otego anyị yiba ama m afụfụ italụ m mmanụ nke italụ ndị bụ unu na-eti gị ihe ego abịa nna ị na-abịa ndị be anyị na-akọkwa nke fa na-akọ m na-abịa. So anyị develop gị nothing can separate us. Ọ gbacha anyị ihe ahụ okwekwu ya wee na-ekwe n'isi ya bụ ọ sị na ịmago ihe oyi ịghara agwụ ya wee ji ebe gị ọ na-emezi ka fa ga-arụ ọ na-emezi ka be nke nwoke ahụ bụzi bie ọ gara agwụ ya agwa wee bịaba. Ọ sị na ọ gwara ya agwa jos na-jecha afịa na-agafe wee si betebe nke nwoke ahụ emenete n'ezikwe nke nwaanyị n'ezikwe nke nwaanyị kwagịla ụzọ nke nwaanyị machazi akwa n'obi na-esi nri nke nwaanyị ahụ. O si ogini na-eme wee bee akwa wee si ogini na-eme nke nwoke nọkwa ebe ahụ chai wee gbaa ọsọ gbapụ ile ozugbo
bulu akpa ya na-agba etili mkpu bele akwa na-apụ. Hey, Chineke, ọ mara ka ihe eyiri eyi. Ọ sị na emechie nke nwoke wee bịa wee na-asịkwa nke nwaanyị, bịa ka ịnaba na onye nwe ụlọ abịago, bịa ka ịnaba na onye nwe ụlọ abịago. Ihe a ka ọ na-ekwu na-akọ ya na onwe ya gbaa ọsọ na-apụ pụsie ike. Hey, belu ma akwa tili ma mkpu na-apụ. Hey, si ọ bụ ihe a kọrọ m nọ eziokwu ka ezi ihe, ọ bụ fim ka ọ majik. So ọ na-alụzie na-ebezi akwa, si o mechekwa nke nwoke bịa na-arịọ ya si anya gbagharị na-ekwensu. So ọ na-ajụ na-asị ọnya gbagharị nke nwoke na-ekwensu, ọnya ka na-atrọst kwa ka ọnya trọst. Kedu ihe ọ ga-eme kịta? Kedu ihe ọ ga-eme? Na asịsị love or trust ka ekwe ọnya ka love kwa ọnya ka trust kwa ọnya kwe ka ọ ka n'ọnya. So ọ bụ ihe ọ na-ajụ unu. Biko na unu tụọla ya alụ si na ya gbaghalị maọbụ ya agbaghalị na maọbụ onwe ihe ọzọ ịchọ ikwuo ka ejiri ya mụta ihe ya nwa mụta ndị ọzọ amụtakwa. Ya bụ ụmụnne unu inwe love and trust ibitray maka ọ na-afịakwa arụ ịchịkọta. Now a sị na ọ na-ayọzi ya na ọ na-abịa ayọ ya, o wee jụ, ọ na-ewe iwe na-ewesi ike si na o nwee mbọsị ọ bịazi wee buru mmiri na bọket nwanyị akwụ ya niile buru mmiri o wee nọrọ ụra mmiri na-agụsisi n'akwụ ya, o wee tọnụ pụọ. Osisi nsị ahụ ọ tọnụ pụọ, ọ bịaziri ya biko ahụ. Ihe ọ fụzikwa bụ na ojekwe ya na nke ahụ yibakwa ọzọ. Ọ na-afụzifa kafa na-aga na-amachikwanụ n'ụzọ na-ejide aka na-aga n'ụzọ. Ụfọdụ fa akwakwanụ yunifọm na-aga, obi na-agbawa ezigbo mgbawa. Hey, o wee sị ọ na-emezie ka ọnya dị eyọbakwa ọzọ. Ụmụnne, ajụjụ ọ na-ajụ bụ ọnya dị eyọbakwa ọzọ maka kịta o megokwu jelosi na fa na-ayisizi ike. Onye nwa ọ sị na ọ chọrọ ya na ya na-ayisizi ike, ọnya dị eyọbakwa ọzọ maka na obi na-agbawazi ya ka ọnya na ọlụ onwe nnọọ na ebe Chukwu anya chọọ onye ọzọ. Kedu ihe ọ ga-eme? Maka na nke nwoke abịago yọọ o kwetere, o meketezi kwa anya ma mmiri sinsi ọ kwali ya mmiri, ọ bịaziri ya o jezie bakito nke ahụ ya na ya isibe ike na-aga n'ụzọ na-amacha ndị fa niile bụ ofu ogbe, fa ncha niile bụ ofu ogbe. Ọ na-afụfa obi na-agbawa ya, ọ na-ebesa akwa ọ na-ata arụ ọ na-adụzi ya ka ọnya ji eyọba. Ọ sị na ojegokwe wee oyi nwoke nke ahụ wee kọsali ya si ya ka fa ayisibego ike ka ezi ihe na-eme ya na nke nwaanyị ahịsibego ike. Ọ bịakwa ayọm, o wee na-agwa nke nwaanyị si ya na ọ sị na ọyọgo gị ịkwa anya mmiri, ịkwazi anya nnọọ mmiri ahụ bụzi isi iwu ya, o ji wee chighezi azụ na ọyọgo ya ikwere ịkwa anya ma mmiri. Hey, nke nwaanyị na-eti ọ bịa na-ajụ unu ọnya ji eyọbakwa nke nwoke bak. Onye bịago oya ọnya ọjụ ọnya jikwa eyọba ya maka ọ sị na ọ ka chọrọ ya na obi na-agbawa ya. Kedu ihe ọ ga-eme? Ọnya ji eyọkwa anya sizi anya sọrị na mmiri ọkwali ya bịakwa ka fayiba ka ọnya gbachizie nkịtị ya na ebefe anya nnọọ. Kedu na ihe unu chọọ ka o mee? Amakwa m ndị be anyị, o nwee ndị ma kpata na alụ ka anyị mara ihe ọ ga-eme. Mana ihe ọ nchọ ịtụchenye na ya bụ mmadụ mejọọ gị bịa zukọ sọrị, ị ga-ekwete ma ọ bụrụ na ị ka chọrọ onye ahụ. Mana ọ na-adị m ka ya obi mgbawa ka o jiri wee kweta ya mgbe ahụ maka iwe gị ka dị ha inwe ike ime ofu ihe ifu gị ata nke nwaanyị ụta ma ntachi onye ahịa atụ ụtọ ọfụma bụ nke nwoke. Ya bụ ịchọrọ ime ka ya na nke nwaanyị ahụ ghara eyizi ka ị wee bata ifu gị aghụghọ dịkwa ike. Ya bụ kedu ihe a ga-akpọ ụdị karata nke nwoke eme? Kedu ihe a ga-akpọ ụdị omume ahụ ume o ji si anya na nke nwaanyị ayizina na ọ ga-alafu ya na ọ ga-edufie ụzọ oluzie nke nwaanyị nkweli okwu wee gaa azụ okwukwe ezi ka ya na nke nwaanyị bụ oyi ahịa ya na onwe ejezie chaiki anya chụọ ya dutie n'ụbịa dubetie n'ụlọ dubetezie nye n'ụlọ. Kedu ihe a ga-akpọ ya? Nwee ka ọ dị dịtina onwekwa ihe mmadụ agara afụ n'ụwa. Dịtina dị ike
mma akata nke nwoke ụta na ọ ghọrọ aghụghọ. Kedu ihe a ga-akpụ ya? O melemele n'iru kwa mpịtị na ka ịlafu mmadụ? ifuru na ọ lafukwu nke nwaanyị ahụ and otego ya na ya yiba nke nwaanyị ahụ makwazi na ya na ya na-ayị. Anyị atakwunu nke nwaanyị ụta kwa anyị atakwu nke nwaanyị dị ekweta ụta, a ga-atakwunu ya ụta. Ya bụ ya na ya na-ayị bụ ọmakwa na ya na nke nwoke na-ayị na ujekwete, a ga-ata fana abụọ ụta. Fana abụọ ọ bụ ihe mgbawa obi. Mana ihe m na-achọ ikwu bụ na unu gaa n'iru wee mebe nwa ada obi, Chukwu ga-atakwu unu afụ. And unu ji nwayọọ gbasaa anyị ije n'ọnya. Nke nwoke jos rapụ nke nwaanyị maka isili anya na ya yizina o kwete gị okwu. Unu ebi udugo love and trust. Ama m ihe gị na nke ahụ na-eme, amara m ihe gị na nwaada nke ọzọ na-eme kịta. Ọ bụ love ka ọ trust? Ma onye ewegolo onwe ya nye gị for long since 5 years. Ọkwa ya ka m ji asị ka anyị kansụl oyi. Ọkwa ya ka m si asị ka anyị kansụl oyi. Ka anyị nebe anya onye chi unu di na nwaanyị afụchata ya afụchata. Unu zipụ ihe ọbụ ifuru na mgbawa obi abịago. Ifugo ihe a m na-ekwu na ọ na-ebute mgbawa obi, ọ na-ebute afọ ime. Amamotepụga afọ ime, amamobutego ọya. Kịta mgbawa obi abịago, akwa na-ada, ọ na-ata arụ na-atakpọ ifu ya. Ọ sị na ọ kụkpọcha ntị wenegecha anya n'ime na-atụgharị ụkwụ ịfụzi anya. Ọ sị na ọ na-aga n'ụzọ ọ na-ebe akwa alịlị na-aga. Ọkwa mgbawa obi bụ ya. Moto bịakwa kụcha nye enu ebe ọ na-ebe akwa na-aga ma n'ụzọ. Ọ sị na ọ na-aga ọ na-eficha anya mmiri na-aga n'ụzọ. Ndị mmadụ a na-akwụsị na-asị ya ogini ayụ oke ka ihe mee gị. Ọ na-ebe akwa na-aga. Mbụ nke nwaanyị ifugo mgbawa obi ditin metụtakwa emo ditin bịa mmetụta ma akụkọ ya nụ ọ na-atọ ọchị. Ifugo igbo anyị abịabịa na-eprich ihe matchmaker na-ekwu ihe unu ga-eme. Unu si na-asị ụfọdụ asị anyị ga-ayịlili oyi, anyị ga-etest lili injin, anyị ga-etest lili ya tupu anyị gaba. Ka ihe ị na-ayịli oyi 5 years? Kedu ihe ị na-ayịli oyi 5 years? 5 good years iji ga-emechiche ọtụtụ ihe, jije gwuchicha akwụkwọ chụọ ego, ihe ọma esolie bata. Iji na-arọ nwaanyị arụ, idebe onwe gị nwayọ. Ịfụ na di ga-abịa, ezigbote di ga-abịa. Mgbe m nọ n'ụlọ mmadụ kọcha m ọnụ maka na mụ onwe ifuru anụ kebere m di nya so eli. Mmadụ kọcha m ọnụ si m kọmọn oyi nwere kọmọn oyi onye gafe anụ gị ma asịsị nụba na ya na onwe nwekwere fiansị. Asịsị nụba anụba ndị na fadi tit nekene ka nra enwere m oyi, nekene ka nra enwere m kọmọn oyi, kọmọn fiansị na-ewuli ibe m enwere m ya. Kọọ m ma ọnụ, kọchaa m ọnụ ahụ nje kọsali ya chukwu. Ụnụ ụka dị anyị nso, mba n'ụlọ ụka chili ịchafụ kenisi je kpọọ onye ahụ afa si onye na-akọ m ọnụ si na ma nekene ka nra enwere m oyi, enwere m fiansị, enwere m onye ga-anụ m, nekene ka nra ifele eme m. Ọkwa nwaanyị ibe m na-akọ m ụdị ọnụ si asịkwanịsị pụtaba na ibe m nwecha oyi enwere m oyi, kọmọn oyi enwere m. Kedu onye ga-anụkwanụ m na m enwere oyi? Mgbe jekọsachalụ chukwu ihe ahụ bechi akwa chili ịchafụ m. Ụnụ ụka dị anyị nso, thank God na ụnụ ụka dị anyị. Ozugbo m ji ebecha akwa wee kọsalụ chukwu ihe ahụ kpọọ onye afa wee si anya saalụ m okwu. Maka mgbe mụ na that girl na-ekwu okwu onwe ihe anyị na-agbaga. Anyị akọtara di, anyị akọtara enyi, onwe ihe na-ese okwu mgbaga argument. O si na ya mana di ma ọ bụ oyi na m enwere oyi, ejikwa oyi anya isi, o jiri oyi na-anya isi. Eje m kpee nye n'aka Chineke. Ozugbo ọ gwa m ihe a were oyi kọọ m ọnụ ma onye ga-anụ m, kedu onye ga-anụkwanụ m ebe m enwere oyi? Mgbe were ọsọ jee kpesali chukwu kpọọ onye afa si anya sazialụ m okwu ahụ. Maka na mgbe o jizi kọọ m ọnụ asazi m okwu m wee pụọ chili ịchafụ m ọsọ baa na ụlọ ụka Grotto na Grotto of Blessed Virgin Mary. Grotto ka m baa ihe ahụ ruo nwa afọ na ana wee bee akwa wee kọsalụ chukwu.
na mmadụ ka ọnụ na mmadụ ka ọnụ ya saa okwu a ọ fịara arụ wee nụọ dime a si obodo oyibo nata wee nụọ m. Ọ nọkwa o sozi bịa agbamnkwụ akpọrọ m fia n'elu fee n'elu. Ọ na-akpọzi m sị m na ọyi ya nwoke ahụ arapụghị mụ biko kọnetị anya mụ biko kọnetịkwa anya mụ kọnetịkwa anya ma mfe ezigbo mmadụ ndị oyi dị mụ biko kọnetị enye dị na ọyi ya nwoke ahụ arapụghị onye ahụ ya na ya bụ 5 and 6 na ọ rapụghị mụ biko. Emechie m kọnetị anya ofu oyi dị m ọ nakwa jee n'ụọ ya fanọ kịta na Dutchland na-afụghị ọkwa ebele ọ bụrụ na m ma nrapụ ya mama akọnetị ma na-ebele ka o si yọọ m ọkwa onye ka ọma ọnụ ifugi mmadụ ka ọga ọnụ jee kọsali ya chukwu si anya nyasa onye ahụ okwu ikwụsị the argument ịpụọ ma ịsaziri okwu maka ịsa okwu chukwu ama nsazili gị okwu ahụ ọ bụ ọgwụ m ji aga nke ma ọ bụ ọgwụ m na-agwọ ịmala ihe kọkwa m ọnụ ụwa m ka njekpe gị n'aka Chineke. Eji m kpee enyi kpọọ ya afa kpee enyi o wetara m good luck ọnụ a ọkọ m maka mbe akwa alili wee jee mkpesa chukwu na-azụ ya ma anya mmiri ka dị m n'anya mgbe ahụ ọ kọrọ ọnụ ahụ. Ndị be anyị ka m rapụgodi mma akọrọ unu akụkọ ahụ ọfụma mbọsị ọzọ ka m ghara iji wee mechi ihe a m na-akọ. Ihe m na-ekwu bụ kedu ihe nwaada ahụ ga-eme ọnya ji eyọbakwa nwoke ahụ bak ka ọnya gbachifa nkịtị. Kedu ihe ọ ga-eme ọnya ji eyọbakwa nwoke ahụ bak maka ojego ka ya na onye nke eyiba ọfụma fa na-ayisizi ike na-agafe n'iru ya ọ na-ebesa akwa. Ọnya ji eyọbakwa ya si ya ndo ka ọnya gbachizie fa nkịtị nnọọ ka onye dị ịnụsaba nke nwaanyị ọgụgọ nke nwoke. Kedu ihe ọ ga-akọ ma mụ ya siri anya ya na nwoke anyị na ya ojekachi ntị jiba mee mụ ya dịsa obe o mee chukwu dịsa obe mee ma mụ ya dịsa obe maka chukwu sikwusi anyị na ọyị ịgbagha mee dịsa obedient mama gị gwakwa gị maka mama gị bụ chukwu ifuru anya ịgbagha mee dịsa obedient. Igbo anyị abịa na fa agwa gị ịgbaghakwa ime disobedient mgbe ọ badala mgbawa obi bịa maọbụ disappointment maọbụ afọ ime maọbụ ọya irulu n'akwa anyị na-akagbu oyi ahụ. Anyị ga-aga na nke nna nna anyị fa gwa na anyị ihe nwaada ahụ ga-eme onye chi inu dị ya gwa mama ndị gbara ya gburugburu ichi ịnụ nwaanyị gwa ndị gba gị gburugburu si chọta gị si kọnetị gị bịa na Igbo anyị abịa ka anyị kọnetị gị maachị ya gị gwa na anyị ihe nwaada ahụ ga-eme. Kedu ihe ọ ga-eme gwa na anyị ihe ọ ga-eme. Ọnya dị eyọbakwa nwoke maka ọ na-eme ọnya dị eyọbịa na ọka lọv kwala ya ọka lọvụlụ nke nwoke ahụ kịta ọka lọvụlụ ya maka mmiri ahụ niile ọ na-akwụ ya na-eme eshushu ọ bụ atọfe iwe. Ngwanụ ka anyị fụzie ihe unu ga-agwa anyị. Daalụnụ ka emesịa.